Igbo meme mgbede ọma nọ. Asị m ndụ azụ ndụ mmiri, ndụ anyị wụ ndị ụmụafọ Igbo. Asị m oji Igbo wee pụgo n'ije, ngwọrọ ka ọ ga-ada. Maka na Igbo atọka. Igbo bụ ezigbo ife eji mara ndị Igbo wu ndị ụba, ndị nwe ụwa niile, ndị nwe n'igwe, ndị osimiri na-agọzi. Asị ka m na ndị nne ibe m ka anyị kparịa n'otekwana. Ọtụtụ ndị mmadụ na-asị m so Igbo, aka m asụ Igbo na m ahụ nwa afọ Igbo, ahụ nwa afọ Igbo. Mana asụ Igbo, onye anụghị Igbo ọ kwaghala ya. Asị ka m na ndị nne ibe m ka anyị karịa. Ndị nne m ama, ọ na-awụzikwa Igbo ga ezinụlọ, ọ na-awụzikwa onye inye aka ndeti. Ụmụ nwoke bịa kpọrọ gube nna gị ka iburu onye inye aka ya nke ọfụrụ ka ifuzue. Kịta ụmụ nwaanyị ndị nne jeze n'ọnụ ụka jesukela ana a na-ekpe shori mama ma shori papa ogene. Since ndị nna anyị ji wee nwadobe ukwu obodo na-abụ ife emebisichana, ka m jụọ ndị nna ofu ajụjụ. Ndị si na omenala abụrụ ife, ndị si na Igbo abụrụ ife nụ. Kedu ihe nwaanyị ji anwale ukwu obodo na-abụ? Ihe anyị ji anwale ukwu obodo na-abụ ka anyị wee keshie ego n'isi. Anyị tụtụrụ ofu ibe slippers ti n'ụkwụ, anyị asị ndị dị anyị ka anyị jefụ enyi anyị nwaanyị, anyị esi ebe ahụ na mba je gba afa jụọ ese. Ifu ha na nne ụmụ na-edozi na-emeri ife dị mma, nne ahụ eje waga ana o ji aka jepụta ife ọ na-eri. Ndị nne anya na-ejezikwu n'elu ka ndị dị unu si adasịsị stroke, na-ada ụbịam, na-ada ọrịa. Imirikiti ezinụlọ wụ nne Ebu taa, kedu ife kpatara ya otu do ụnụ n'ahụ unu ji wee je na-adagbusi ụmụ nwoke. Onye bi ụwa ya eje chukwu onwe, ọ na-achọ di ya anụ ọnụ ya banye na-awọ di ya emegwu n'ala ịkwaghasịba anya. Ije n'ụlọ ka jee sekpuru ebe ahụ na-ekpe ekpere. Ụka ụnụ na-ekpedu ndị ọcha nyere ụnụ na afụnugo ofu ife onye ọcha nyere ụnụ wụ ife dị mma. Nya ndị ọcha butere anyị ụka amaka ewe ha bute bịa debere ụnụ. Ndị ọcha one na-aka ụka unu wee kposi omenala kposi ihe anyị ji wee biri iwu ụmụafọ Igbo, ife ji wee mara ụmụada. Anyị kposi ebe anyị n'ụlọ ụka ndị ọcha a chefuo onwe anyị. Ọkwa ofu ndị ọcha butedoro ụlọ ụka goro ụlọ ohu, gosiri ndị dị na ndị ụmụ anyị na ndị ada anyị si ohu bukọ ụmụ anyị na gụnụ ka ha ji mụọ. Ụna ajụkọ nwere ife ha ji mụọ ba anyị mee. Tata ndị nne nke makpu ha n'ọkụ owobe di ọkụ, owobe di ewowe di ya eje kpọta pastọ ya na eje kpochakọọ ezinụlọ. Ife ndị mbụ na ndị egede ji wee biri pụọ, di emegwuo n'ana, ụmụ emegwuo n'ana. Ọ kachasị ndị nne abụọ ọrụ wee bịa jeru ndị mmiri ozi. Ije n'ofu ọnụ ụka stọ asịghị na igmerụ kọlụ, ije ebe ahụ na-ekpefusi onwe gị. Ịdọ na ebe a na-ekpefu ụmụ ga na-ada ụbịam, di ga na-ada ụbịam. Nwatakịrị tagide afọ si ụwa ọsọ ka o debere afọ. Ijugokwo mmụọ nweghu ife ọ chọrọ, ụdị o si chọ ka ịrụ ọrụ ya ọrụ a. Ijugokwa agbara nweghu ife ọ chọrọ, etu o si chọ ka ịrụ ọrụ ya ọrụ a. Ihe a wụ ihe anyị kwesịrị ibu ụzọ jụọ mmụọ nwaanyị, jụọ chi nwaanyị tupu anyị ewee bido. Ọ bụrụ na anyị jụọ mmụọ nwaanyị ife otu a nsị nọ ejeligo m ụka jewasịcha ya isi ka m chọta onye ya gwọ ma mewọta afọdụ, ka m chọta ofu pastọ ya gwọ m osimiri nwe m afọdụ m, ka m nweta ndụ n'ụka fụrọ m nnatabiado na ebe a wee wụrụ nwa emele eze, nwa osimiri, nwa ife ọṅụ na-eju ahụ. Ka m jụọ ndị nna anyị kedu ife anyị yem akala anyị ya, kedu ife anyị yem ọrụ anyị bụ bi ụwa na-adagbu ụmụ anyị. Ịmakwa na ịjụ na ihe ejela osimiri nwego ozi na ihe eje kọlụ Chineke kpọpụtara n'ụwa ka imenu ife inyeho ndị nwegunu na ụmụ gị agaghị enye gị ya. Ịmakwa na ọtụtụ ndị nne hapụrụ ụnụ, ndị nne hapụrụ ife ụnụ bịara ụwa ndị ụnụ na-azọ na-adafusi, makwa na Chukwu ga-ajụ gị esi enu. Ị na-ekpe fafafafafa ya fe ọ na-adaghị na-ada ndị di ya darọsịa nwaanyị ji ọsọ unu ibu ala adagbu nwaanyị na ibu ala ma adagbu unu ebe unu bụ otu dere ọnụ bịa na-adagbusi ụmụ nwoke. Ndị nne teta nọ n'ọla unu ekpochasịzi ife anyị ji wee biri na ana ebe ahụ ị na-eje di ihe eje buru ụzọ kpochaa wee bịa ije di. Mana ị bịara ụka pastọ gara gị ahụ ije kpochaa ife ndị mbụ na ndị egede ife nwoke ji ebi ụlọ, ndị di unu ka kwuru so unu je na-eme. Ndị na-emezie kwa ụmụ ụnụ bụ ụba na ọbịa mụkazi nkụ. Ọnya mere ụmụ anyị ji agwụzi ụkọ ọgwụ. Onye zọkọta onwe ya okwere enu
uje na-agwọsọ ọgwụ na-ewusi ite ya eri mmadụ ya eri isi mmadụ ọma na okirikiri aja n'ọrụ mmiri ụnụ ya na-alụrụ ụmụ nwaanyị ekposalụzie nwụrụ nke na-eje di nwaanyị kwuarizon isi anya go to your husband's house n'ịnọ na bedi ọngụ je ilụziri onwe gị ọkwa nne gị lụziri gị lụzie na ụmụ ụnụ ka ha jee di lụzie na ụmụ ụnụ ka ụmụ nwoke bụ ọgaranya mgbe gboo ndị nne nọ n'ebe ahụ lụrụ pieces ha jewara na ifu nke ọgọ bata na CWO gbachaa ọgọdọ a na-etu ndị nne ezi nke a obodo ole ka aka na-echi ezi nne n'ụlọ ụka ndị nne asị m ụnụ mezienụ jee nụrụ akara ụwa ụnụ jeenu ndị nwe ụlọ osi jee nụrụ ọrụ dị ụlọ ụnụ echitọkọsizi ụmụ nwoke amakwamide ụka ụnụ na-aka ife ihe aka ụka ohu ahụ nnụ ahụ ihe afọ mgbanwe na ndụ dị gị ihe afọ mgbanwe na ndụ ụmụ gị ị ka n'aka jee ka ịjụọ chiw jee ka ịjụọ ese ekwezina nke a na-agwa gị pastọ asị gị ka ị wee dọ na ebe ahụ were akara na-alụrụ ọrụ ịmụhụ na ome oke ị na-egbu ị na-ekechikwa ụmụ na-edebe jee ka ije jụọ ese ka ị mara etu ndị nwe si chọọ ka isi rụọ ọrụ ha ọrụ otu a ha si chọọ ka isi rụọ ọrụ ha si ụtọ alụ ọrụ ha ị na-alụrụ ha ya na ọṅụ abụrụ oke ezinụlọ gị ọ kachasị ndị nna abụọ ọrụ wee bịa ụwa ụnụ adagbusizi ụmụ nwoke na ụmụ nwoke atagbugo onwe n'afụfụ mmiri chọba ka ijeri ya ozi fọ ya ebu ụzọ nara ụbọ ọṅụwụ gịnị bụ ọṅụ di na-ekwewu ọkụrụ dị ugwo na ana di ya daa akwa ọrịa daa efulefu mgbe ahụ ịmata isi mmanya n'ọfịa ụmụ a na-atagbu onwe ha n'afụfụ ndị nne biko nụ ka anyị chịkọ n'ezinụlọ anyị na-anyị iji ezinụlọ nwoke bụ isi nwaanyị bụ arụ ezinụlọ etu isi dozite begu ọ dịrị gị otu a maka idozie ka ọ gazie elu ọ kacha ụmụ agbọghọ anyị ha atagbugo onwe ha n'afọ ndị adagasị ụmụ nwaanyị na-amụ ndị nne na-amụgasị nke ebili dị na-agbagwo oke otu jide na ọma nnu di mezie na-emezie ka ọ gazie elu mma na-ekwu a sị na ife agba na-ata gwụrụ na agba na-ezu ike na tabanụ n'ụka na-achị ife ụkpọrọ gị na-apa ife na ha na onye ọ na-achọzi ike mana ọ ka imezie emezie ka ọ gazie dododo ndị nne ibe m a sịkwa m na onye gwa m jụọ m akụzielu nya ka ọ ga-esi mee dị abụọ ọgaranya dị ewote ego adịnezi ụnụ a na-asọdụ nsọ iri ezigbo ife ndị nna adụ osimiri na-eweta ezigbo ife jụọ esi ka osimiri gwa nọ na-eweta ezigbo ife a sị m ka ọ gazikwa anụ ndị nne ibe m a sị m ka Olisa bi n'igwe ka nwaanyị gbara mbagara na mmiri ka o mepee ụnụ anya ka ụnụ fụ na ebe ahụ nọ na-aga n'ụzọ adịrị ka o mepee ụnụ anya ka ụnụ fụ na ndụ dị n'ezi ụzọ ụnụ emezi na pakeji wee ihe eji eme ndị oji aba na-echu mmiri pụtabanụ ndị nne oji aba na-echu mmiri pụtabanụ ka ụnụ mezie ụzọ emezie ka ọ dị mma a sị m ya gazikwa igbo nwe m okwu otu a ka ọra mmụọ eze nwaanyị dịbụ ugo n'ọnụ ọ na-afụba na nwa ada osimiri ka nsi bi ụwa osimiri ka mma esi wee na asị m ndụ ndị nne niile gbaa gburugburu na ndụ ụnụ ga-adị ka echinechi aha agwụ achọrọ m ụnụ kọchaa mkpụrụ ka ụnụ rie mkpụrụ ụnụ nkọ ụnụ zụcha ụmụ azụ ụnụ ya ebi isi nka na ikpere anya asị m Olisa anya gba ụnụ ume ka ezi nne nwaanyị gbara mbagana na mmiri ka o chedo ụnụ ka ọma kụziere ụnụ ezi ụzọ asị m ya gazikwanụ ya gazienụ mgbede ọma na igbo nwe